Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ na-agwa hedmasta ọhụrụ ahụ ka ya bukọrọ ji ndị ya chefuru echefu. Ma hedmasta ahụ gwara ya, "Gịnị ka ị bịara ịchọ n'ọba m? Enye gị imi, ịkpọọ anwụrụ. Eleghị anya ihe ọzọ ị ga-azọ bụ ụlọ a. M gaghị enye gị ohere." Mgbe ha na-ekwu okwu ji ahụ, ndị mmadụ ndị nụrụ olu ha bịara ịmata ihe ha na-azọ. Akụbụzọ achọghị ịkọrọ ha ihe ọbụla, ebe ọ maara na kama ha ga-emere ya ebere na ha ga-achị ya ọchị. Ọtụtụ n'ime ha anụla ala tupu ụbọchị ahụ. Otu hedmasta siri bọpụta ọtụtụ ji Akụbụzọ lifuru n'ọba. Iyi ya yiri Akụbụzọ tọrọ ha ụtọ nke ukwuu n'ihi na ha eriteghị ya n'oge nke ya. Otu onye n'ime ha sịrị ya, "Nke a ezila gị ihe. Mmadụ anaghị ericha ihe ụkpaka ya mere. Ị gaghị anapụ hedmasta ibe gị ji ọ kpatara, tụmadị nke ọ kpatara n'ụlọ ya. Ihe abụọ ka a na-eme ji, esighị ya n'ite ahụọ ya n'ọkụ. Ọ bụrụ na ị chọghị ike ji gị eke, gịnị mere na ị hapụghị ha n'elu ala ebe anya ga-eru ya? Site n'ili ji n'ala, izila ụmụ anyị ụzọ ọjọọ esi edebe ji, ma ị meghị ka ha mata ihe i jiri eme otu a. Ọ bụrụ na ị gụtara n'akwụkwọ, nwoke na nwaanyị amaghị, ụmụntakịrị anyị ekwuola na anyị ga-eli ji anyị n'ala n'afọ a. Ma dịka anyị hụrụ ugbu a, anyị agaghị ekwe ka nke ahụ mee." N'ime ndị niile gbakọrọ, ọ dịghị onye kwuru ka hedmasta chinye Akụbụzọ ji ụfọdụ, kama ha dum jiri anya ekwu okwu na-emukwa Akụbụzọ ọnụ iji gosi na ọ hụla ihe kwesịrị ya. Agwa ha kpasoro ya mere ka ahụ jụọ ya oyi. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Ọkpakụ Erieri ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.